Yo, my name is Patient Dog and I'm hanging out with DJ Tujaja. DJ Tujaja, play the sound. I want to leave an Highlife.com. It's Abama on the beat. Apa?
Aki
Oya
DJ Tujaja on the mix. Yo, my name is Patient Dog and I'm hanging out with DJ Tujaja. DJ Tujaja, play the sound, the one if an so woki bia na mu onu mo wana munina egwu aka nje ne nwo ko bi ocha aka nje ne nwa no bi ocha ogwa ne tata bu eke ayi wulu sina ya azu keke ma ya mana keke maka na egwu abu egwu alusi ayi kponna wanya mmili si baba nzu eke odana mo baba nzu eke abana bezu no mbala baba nzu eke okori to na baba nzu eke makana kekalaria tuo kemboli yako baba nzu eke ayo ko baraka mbaka abu iwo otu yiwolu abachala ora alusiri ni Igbo alusiri anamu aja ne mbamba na ma baka si abia makana muje mbeleba ambor na izina tuegu makana mmadụ keje dobo mmadụ keje anoboro onu je na eburu mmanwụ maka na aka ete alụsị ijite bụ ọkọ ọgwụ onu je na eburu mmanwụ ma ọkọ ọgwụ batelekpa ma agwala ka eji amadi ibe dejeri DJ Tujaja on the mix. DJ Tujaja, hey, DJ Tujaja, DJ Tujaja, where mother? I
DJ Tujaja on the mix. Ọ̀dọ́gbọ́dọ̀ àpò ọ̀pọ̀. Agbọ́lẹ̀ kejì àmọ́dí bẹ̀. Ọ̀sẹ̀ náà bọ̀ kejì àmọ́dí wéwéwéwé. Agbọ́lẹ̀ tiwa ni wéwéwéwé. Ọkẹ́ wọn náà bọ̀ ọ̀pọ̀ fún wa. Arò òkúta òkúta. Arò òkúta òkúta èdíkẹ́ àjọ mọ́. Ọkẹ́ wọn náà sọ àtẹ̀lẹ́pà náà gbégun wéwé. Agbọ́lẹ̀ kejì àmọ́dí bẹ̀. Ọkẹ́ wọn náà bọ̀ náà gbégun. Alụsị egwu mbụ ọbara na-egwu egwu echuo ekwumekwu ọra eze m Igbo were metụ n'ọnụ maka na anyị si onye bịa ka anyị tụpere unu azụ alụsị ogwu asịmụji etiela agwa egwu onye kpọrọ akwa na-etiwa akị na mụ na ya na ọba gbara ngwu n'elu ụwa na mgba mara akwa arụjuwo ọ bụ alụsị ogwu wasịmụji etiela agwa egwu na ọ na-eme ka esi eme na-achụ aja ọ bụ onye chụọ aja ọkpata ego onye gbara akwa na-etiwa akị na akwa na-eme ọgọ ọ na-eme ka si emenuo o nwere obi salaka na ọ bụ onye na-enye ya ka chuu na-enye igbudu mmanwụ ịma na nwata kparị bịara nkwụ wadịgo kpara n'ajọ ọhịa ka nwata akpata ego n'obodo ndị asịla galie ego na-esi n'agara aga ego na-esi n'agara aga ijele mma ọ bụ akwa na-etiwa ke adịrịsị ndị ọgbapụ mmanwụ ọbalatụrụ na-egbu ọbala akwụkwọ ọ̀dọ́gbùdú àgbọ̀gbù ó wà ní 30 years àrùn òkúta òkúta lọ́yà ọ̀pọ̀lọpọ̀ lè ti wá kí nàányà lè gbé níbẹ̀ àwọn àpàlẹ́ ní à ń sọ lẹ́kẹ́ ìjìgbọ́ wọ́kẹ́ nínú wa ìbúlú wọ́kẹ́ bùdó wa ǹjẹ́ bàbá nàdí sọ́nù ǹjẹ́ bàbá nàdí sẹ́ẹ̀ na nwata nwale nne ya ibe na-emeri ya ndị obodo ezi agwa kpalịkpabịa nso mana nwere mgbọrọgwụ kpọ ya n'aka onye nwa m dịbe aka ihe egbeli nwa m dịbe aka ihe egbe nnekwu mmanwụ n'ọgba agwa nnekwu mmanwụ n'ọgba agwa oke nwa na-agwa mgbọrọgwụ mmanwụ mgbe agwa ji mmebe dịbe n'ime ọba ọnwere onye gbara ọya dị otu a kama na ọ bụ anyanwụ na-ereweta dibi n'igwe anaghịzi anya ya nwara chukwu bịara ụwa bechukwu ji ozie n'ụwa webụla onye nwụrụ ọ gwara mkpa ụwa na anya ya abịa ọzọ ewekele bịa ụwa anwa bịazie n'ọba anwa bụrụ onye jere mụta n'ọba bụ nnegwu mmanwụ debe agwa na-etiwa gị okwu nnegwu mmanwụ chukwu a na-agwa ya nwoke nwa n'ọba ibe jikwata na agwa bụ chukwu unu ụkwụ ụmụ ntị n'ọnụ n'ike ibe fọdụ mbake na nna agbabisa ke nwa ụfọdụ mpaka anya ana ịma na ijezi igbe agwa
agwa maka ndị mana bibi ibuchu na ya atalịla amụ gwa na-etiwa ka egbe gịrịga ego lebe agụ mmanụ adresị ndị ọgba wachi melasa na nwe ọbala atụle dida oke nwere ọgwụ ọgwụ mmanwụ egbe ọbala atụle dida wachi melasa na nwa na-ekeleli nne ọbala atụle dida aka na nwa mmadụ eji aka iwe mere ka anyị ekwu ya ọrụ m ya nke nwa na-agwa ọgwụ oke nwa na-agwa ọgwụ mmanwụ ọrụ m ya ọgbala eke ka nwa dibe ọrụ m ya agwa na-etiwa akị ọrụ m ya agbala eke ka nwa dibe ọrụ m ya ọbara atụ dibe agwa na-etiwa akị n'ọgba owe ejeje obodo onye na-ekwu okwu ya ọ bụrụ ị na-alụ ọrụ ọgwụ mana ọlụ ọ na-agara ọmụma chọba na-agwa na-etiwa gị na o nwere iwe ọ na-eme eji ekwu okwu ya edesi igbogbo ngọ ọ bụrụ ị na-alụ ọrụ aza mana ebe ọlụ ọ na-agara ọmụma egwe n'ọnwale igwe ọ na-eme eji egwu ogwu ijele nwa ọ bụrụ na-azụ ọrịa nwa obodo eze ka ngwụli ọrụ mgbu inuli ya manya bụ ọjọọ na-agara ọmụma chọwa na-agwa tiwara akị n'ọba iri ego nama alụsị malia na nwa iri oke nwe nama alụsị malia wee na-etiwa gị egwe ọ bụrụ na na-alụ ọrụ ugbo anya m ọrụ ugbo na-agara ọfụma chọwa na-agwa tiwara akị n'ọba na o nwere igwe ọ na-eme eji ekwu okwu ya ijele gwuru olu ọ bụ na nwunye ga na mụrụ ọnwa n'iwe chọwa na-agwa tiwara akị n'ọba nnegwu mmanwụ na o nwere igwe ọ na-emerụ DJ Tujaja, Muhammadu. Abati wala kina ba. Dejeri. DJ Tujaja on the mix. Style it Ponde. Nana wati wala ki. Ijala mau. No na madiba Luciana bia ngina ba yana bia yemali bo mengu waje madiba before mara gwalo mara ogwego na iri anya yemali bo meli na be before mara sigi no na zo ndi oya na wi anya yemali bo meli na bia nu akwa wali bo mawu odaguna agwa wale odaguna agwa ogu agwa leke jamadi be akwa neti waki awani pastor ne gwamuma ndi akwa ya la gwa rike we awani pora le muka ndi akwa ya la gwa rike we awali kai pajawa aya kwa mara tulia awala tuya dika wala kwa kwa mwa awala tuya dika bangano maru keja ka akati wala kinoba
Walumia, okay, well, now go to Walumia, okay, let's get your money back. Walumia, okay, one digital. Walumia, I got a Malusi. Walumia, come on, Monia. I'm so cool. Walumia. DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. Grandmother. DJ Tujaja on the mix. The celebrity dibia na Nioba na Anambra niile. Doctor Chukwudozie Nwangwu Akwa Okuko Tiwara Aki na Nioba. Akwa niile de ego dị na boot 911 PPP Power pass power. Chukwu enyega anyị nụ ife anyị ji amatụ. Olise enyega anyị eyi ife ji anyị mma n'obi. Obele nwa n'ebe agụ mbọ agbarụsịa ngene. Nwa Chukwu ji alụ ọlụ na ndị ọba na n'Igbo niile. Adịresị ndị ọba ude gị na-ede. Ego dị na butu ogene na-efia. Kedu onye na-ekwu okwu ya? Akwa Okuko na ndị ọba. Akwa ego dị na butu odogwu. Ego dị na butu ga-eduzi ije. Akwa Okuko na ndị ọba. Akwa Tiwara Aki na ndị ọba. Ego dị na butu odogwu. Celebrity dibia gwokem. Akwa Okuko na ndị ọba. Na-awa ego dị na butu odogwu. Adịresị ndị ọba niile. Akwa Okuko na ndị ọba. Akwa ego dị na butu odogwu. DJ Tujaja on the mix. DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. Grandmother. Akwa na-agbasi egwu ike. Nwa mmiri, nwa ọcha na-emeli ife. Amụrụ ya n'anya ebe. Jide mmiri satụ ka mụrụ odogwu. N'ụmụ mpama n'ime ọba na Anambra steeti yo. Ka mụrụ odogwu. Osikwa Dr. Amobi Iheri Nwangwu ya mụrụ odogwu. Mmiri mmadụ ugo na ndị ọba anya mụrụ odogwu. Oke dibia utu ukwu mụrụ odogwu. Anyị na-egbucha. Kedu maka mama akpa? Let me see Ngozi Nwangwu. Ọnwa emanyi fe n'ụwa. Mama nọ dị nke ọma ebe nọ. Mama nọ dị nke ọma. Ọranaeze na-alachakabeghị ya. Mama nọ dị nke ọma. Ọranaeze na-enwe zọpụtabeghị ya. Mama nọ dị nke ọma. Mama n'udo dị ya. Mama n'udo dị ya. Seba, selebe seba. Selem seba. Selem seba. Selem oshe sheba. Selem seba. Selem seba. Selem seba. Akwa niile tietio. Adresị ndị ọba niile.
na-ebe agụ mbọ. Oke nwe nwere ike nga akwa na-ezu atịgba na anyị na-anụ ije na-abụlụ akwa nwa n'arọ 1998 o wee selie akwa wee tobe mgbe ọ bara ọrụ 14 years akwa mele ife dị ike akwa mele ife ilibama o wee sifa chitanaki kotere n'ụmụakwa ndụ fa wee chitaki chọba akwa chọta n'ojiri nya bụ akwa wee tichaki anwa niile obodo akpọ ọnya akwa ọkụkọ tiwara aki obodo etinye nye echichi akwa ọkụkọ tiwara aki mgbe ọ na-ekwu ife ekwe akwa dị 14 years unafugo ọkwa unafugo na nya bụ nwa gwa wele bi ụwa obere nwa na-ebe agụ mgbọ akwa mgbe ọ na-eje akwụkwọ akwa na-eme ife odogwu ịma na akwa nọ sekọndịrị skuulu wee golu moto gbaba gbogbo deraiva oje akwụkwọ by 9 ọlata by 11 nya mere eji akpọnya na-enwe ngwa nọ n'ụlọ akwụkwọ. Yeah, Slash is the mighty eye. Skuulu mechie akpọ na m onye ịtọ mana ọ mara akwụkwọ na ya ma na agụla akwụkwọ ka m kọlụ gị gosiri mee hedimisie onye nkụzi iva n'ụlọ akwụkwọ n'ọnụgo dị for 12 years mi amụghị nwa nwaanyị na-akagharị achọ nzọpụta oruzie n'ofu mbọsi nye bụ nwaanyị wee bịa kụta akwa maka n'ọnụgo ife akwa na-eme maka na ụlọ akwụkwọ akwa na-ebu amụma n'okporo ụzọ akwa na-ebu amụma ma n'ụtụtụ ma n'abalị akwa na-ebu amụma akwa na-enesia ya anya bido mụba amụ ọkpọ ya anti na mmenyere ya aka na mmenye gị ọgwụ ibu fibroid onye na-egbu gị akwa mesịrị nye ya ọgwụ fibroid nwaanyị aṅụọ ruo fibroid o mesịrị tụtụ ime mụọ nwoke na obido onye ba papa si maki ma elelesi nne na skuulu ifugo ka o siri mee akwa ọkụkọ na-adị aba akwa n'ịdị usonu ego dị na butu odogwu ego dị na butu ka ewe akwa ọkụkọ na-adị aba ego dị na butu odogwu nwa chi na-enwere ụzọ n'ụmụ mbama akwa ọkụkọ na-adị aba ego dị na butu odogwu adịrịsị ndị aba niile akwa ọkụkọ na-adị aba akwa ego dị na butu odogwu mmasị chukwu asampete nwanyị ọma nwa eze nwanyị n'Enugu gagbajelụlụ kedu onye bụ nwa magadama ọzịkwa Mr. Emeka Nnaji na Amaduze na Kano East n'Enugu steeti ya mụrụ nwa ọma wee kpọnye akwa
mmasị Chukwu wee kpọnye Akwa nwanyị ọma eletrik nwanyị ọma mmasị Chukwu nwa eze nwanyị n'Enugu mmasị Chukwu ede na fesiri bego eletrik nwanyị ọma onye meruru ya lasa nwa eze nwanyị n'Enugu onye ọbala dule power pass power eze kwamkwam mkpakịrị bobo onye ọgwụ n'ala ọbụna agụghị na facha na alụlụ gị ọlụ Akwete bụ alụsị onye ikenga akwa n'Igbo mmanwụ alụ akwa ji awele akwa ji mgbọrọgwụ ọbụla iburu bịa Akwa ga-etighi ndị dịlọ na alụlụ ọlụwo na fache na akọ testimoni fasi Akwa jide ka iji ma ndị obodo oyibo ma ndị na-azụ afịa ma ndị na-alụ ọlụ fache na akọ ọlụ ọma Akwa ọtụtụ okwu adụrọ n'ụka mgbede ịdatụọ m DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. Grandmother. DJ Tujaja on the mix. Style it, Ponde. Good music is life. Yo, my name is Patient Dog and I'm hanging out with DJ Tujaja. DJ Tujaja, play the sound, the one in front of me. Igbo neno onye ego Akwa Tiwara Aki ofu nwende abadi tulotobo adorasi gị abadi egwube mpakala nye m ọzọ na-emesi afọ n'ọzọ gana onye ego Akwa Tiwara Aki Akwa Tiwara Aki ofu nwende abadi tulotobo ebele nwe nwenye ọba adorasi gị abadi egwube mpakala nye m ọzọ na-emesi afọ n'ọzọ gana anọba ụna bugo nwa ka nwa yabele nwa Chukwu ji gozi ọba yabele nwa Chukwu ji gozi Igbo anyị debili ka anyị ṅụrụ ya ụbọchị amụrụ dike na mba ụbọchị abụ ka mụrụ ibi ya amụọ dike ude nọ n'elu n'igwe udogbu ụbala elisi oji nwata eme ọgọ oju na-eme ọgọ ebele nwa n'Igbo ike ya se dibịa na n'Igbo niile okwu na-agwọ ọbara inugo ya bụ chi Chukwu dozie nwa ngwu Akwa Tiwara Aki onye ọba obodo ego tete ọ dị na nwata nwoke wele ọ dị na nwa wee gwaba ọbara ọra anne mụrụ ya na n'ọba obodo ego tete mana nna ya bụ Chibamobi Chukwu nwa ngwu mmiri malugo na n'ọba eze dibịa ị na-agwakwa ọbara ọra eze dibịa ị na-agwazi ọbara ọra ọzọ ugo dị n'obi na n'ọba oke ọzọ na ọya dere ya ọzọ ugo dị n'obi ya kere ịnụ nwanyị nụta lọlọ Ngozi ka nwa ngwu oyili di ya nwanyị ọma mgbe Chidozie na-agụ akwụkwọ ọtụtụ ifiri ịba ma mere maka na ọ dị na nwata wee mebe dibịa weluzie n'ụlọ akwụkwọ mpite kwebe ụmụ akwụkwọ niile gbakọ
o wee gbabale baba ma ndị nkụzi onye ọbụla kwọ na line o bido gbabale baba arapụzi akwụkwọ bịali n'ụlọ akwụkwọ ka gụọ akụbala akwa aka ọ gbasi aba onye ọbụla naruo biya ọ bụ na ibe ọgbalị na-aba beleme ego oyibo wee karịa ọ na-agụ akwụkwọ mana ọ mara ibe ọ na-agụ n'akwụkwọ mana agbọsịa rizọt akwa ọkụkọ na ọ ga-agbalili fest ibugo ọ bụ ibe Chukwu na-eme maka na enwere nwaanyị onye nkụzi na ọmụlọ nwa akwa ọkụkọ wee neketị ya anya wee gba ọnya nwaanyị na ị ga-amụ nwa ọgbanya nwaanyị na ị ga-amụ nwa o wee sisi ọgwụ binye nwaanyị ọṅụọ osisi ọgwụ binye nwaanyị ọṅụọ otu n'ike o si wee tụrụ ime ọ tụrụ ime wee mụọ onye bụ nwa obodo niile wee gbaka ma ụmụ akwụkwọ ma ndị nkụzi onye ọbụla nyebe Chukwu ekene ọ bụla ibe mgbagwoju anya ọ bụ ebele nwe dịbe nwa na-akpa ike tu a na ọ bụ ibe Chukwu na-eme ọzọ Igbo ndụ anyị ekene papa nye mesịrị gbalụ nye wee nebe ikwu nne ya gbalụ Chukwu dozie wee nebe ikwu nne ya ije n'ụwa mgbe ọ dị lụzi ikwu nne ya bụ ibe wee karịa ndị ikwu nne ya wee tibe baba nne ya ya kpọlakwa baba nne ya ya kpọle nwa ya ibe dị n'ime nwa nwere karịa ibe dị n'ime nwa nwere nne ụwa Igbo na-eno onye ego Akwa Tiwara Aki ofu mmadụ abadi ibulo Igbo bịa nnene nwa ka nwa Akwa Tiwara Aki ofu mmadụ abadi ibulo adụrụ esi ndị ọba anọba n'ide mmiri onye jụrụ ajụ uwe kwe ịmago na ibe onye ga-abụ ka ọ ga-abụ ibe onye ga-abụ ka ọ ga-abụ emenuma na akala emelọ mbiche ije ụwa akwa mesịrị jebe bọyị o mesịrị jebe obodo Kanu ebe n'iko jele bọyị oluse bọyị mirakụl wee mebe oluse babụ nke ka nke wee mee ịma na ndị Hausa na-esi ngo naba na-abụ n'anya wee kwele naba na-abụ n'anya wee kwele ọ na-eme ndị Hausa bịa tụsịa bịa akwa gbaba nke ga-eme akpa gbalịbaba onye Hausa na luo ọbụna ọgbanye n'ụtụtụ omee n'ụtụtụ ọgbanye n'ebidi ọma mee n'ebidi ọgbanye n'abanye oluso wele anya bụ ndị Hausa wee kọba ka ndị ala aji wee karịa ndị aji ya wee karịa eweluzie chọpụ oge ya wee meluzie ebe na-agba aba ego oyibo wee karịa ebula ego na-aga na Moscow adọba ebula ego na waterproof adọba ịma na ndị Hausa na-esi ngọ akwa nọlụ Kanu 3 months weta aka na 6 months ego akpa kpalụ wee karịa ego gị ya ego nwatakịrị meteli na dibịa wee karịa ego ọganya ji azụ ọbịa ego ọga ya ji bụrụ odogwu odibe ego onwebe aṅụlị ọkwa nwa bọyị na-egosi moto Hausa ọkwa nwa bọyị na-agbazi na-edebe
ọga ya wetibe ọganya wetibe na onye nwe bụrụ ọbọyị ibodo onye nwe n'ime meli nkali onye nwe bụzi nwe bọyị kalịla ọga na bụzi mụ ga-agbalị nye bọyị otu na ike akwasị nata ọba wee bulu ego wee nata ọba wee kalịa agwa wee gbababa wee lụbalụ dị mma wee lụbalụ dibịa wee gbaba ya wee zọba igbo ndụ otu na ike egosi karịarịa ọ lụrụ họtelụ ọtụtụ ọlụgo n'ebe obibi ọtụtụ nọkọdụlụ dachi ụmụ ogbenye o ji mote ma ọgọ nwe onye ọba n'ide mmiri ọ lụrụ ezi dị rọra niile ọ gbapụrụ mmiri o tiela ọkụ akwa ọkụkọ odogwu ibe nyere gọọmenti n'omume ya ka ebele nwa na-emesi ya ndị ọba na-akụlụ gị aka ndị nne na nna na-enwe aṅụrị ụmụ okolobịa na-agbalị egwu ọtụtụ ụmụ okolobịa ka o nyere ego oyibo DJ Tujaja on the mix. eze dibịa nwunye ụmụ agbọghọbịa na-agbalị egwu maka na scholarship mere nkarị o ji moto ma ọgọ bịa yiri maka nna nwanne m nọ ya dere ya mma onye chimeleze nwonye ọba adọrọzụlị ọba n'ebe igbo na-ede onye ego akpatiwala kio ofu nwanne ọba dị ibulu obodo igbo bịa nnene nwa ka nwa akpatiwala ofu nwanne ọba dị ibulu obodo adọrọzụlị ọba It's Global Entertainment, baby. DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. Muhammadu. Yo, my name is Patient Dog and I'm hanging out with DJ Tujaja. DJ Tujaja play the sound of money for them. Ọsọfịa nwenye ọba n'ide mmiri ọsọfịa nwenye ọba dalụ aka na-egbochi mbuze na n'ọba dalụ CEO Chibon na sutu na n'ọba onye ego na ya bele Izuchukwu nwe ngwu akpambọ ndị ọba n'ide mmiri akpambọ ndị ọba n'ide mmiri akpambọ na ya kekele ịbanye ọnwụ benata kaima hotela su onye nnekwego na ya ka na-ekene emeka na-ewu ijele ndị eshatega eze godu na nọba nwanne nna ya dere ya mma kaibụlụ igba babayi m Chief Ebele Ọchị egbe eji agba ego onye pọtka ya nọ n'anya ekene the Port Club Hotel and Suites onye nnekwa ego na onye ọba n'ide mmiri ụzọchukwu kwale onye ọba ya ka ekene kaibụlụ igba babadogwu agada onye ọba n'ide mmiri Masilina Hotel and Suites na n'ọba onye gagada n'igadi Ambassador Prince Emeka Ibe Ambassador Prince Emeka Ibe agada ezigbo oyi mụdari ọgaranya kabụlụ baba bodogwu anyụle mose nwezi agụ jide bụga eze dibịa na iwele oye ka iseje anyụle mose igadi gbalụm igbudu nweri echi ajụ eji ebu ozu n'ụmụ mgbe okisi eje ọbalatu na-edibịa dalụ ajụ eji ebu ozu odogwu n'ụmụ mgbe anjụọ gị ị na-agwazikwa ọbara ọra akwaba ebele nwa onye abanide mmiri eze dibịa na n'ọba ihe tinisi akwa na n'ọba a na-esi n'ibu bongo
iju kwese na ndị ga-akọ ọlụ yi one anasili ibubo nkọ ego dị na buutu nwanyị ọba Akwa Tiwara Aki,